N'ikpeazụ, dịnụ ike n'ime Onyenwe anyị na n'ime ike ya dị ukwuu. Yikwasịnụ ngwa agha niile Chineke ka unu nwee ike iguzosi ike megide nzube ọjọọ niile nke Ekwensu. N'ihi na ndị anyị na-alụso ọgụ abụghị ndị mmadụ efu nwere anụ ahụ na ọbara, kama ọ bụ imegide ndị isi ha niile, imegide ịchịisi niile, imegide ike usuu mmụọ ọjọọ nke ike ụwa ọchịchịrị a, imegide mmụọ ajọ ihe niile nọ n'ebe dị elu nke eluigwe. Ya mere, yikwasịnụ ngwa agha niile nke Chineke ka unu nwee ike iguzosi ike megide onye iro ahụ ga-alụso unu ọgụ, ka unu nwee ike iguzo ọbụladị mgbe unu chụchara ya azụ. Meenụ ka eziokwu dịrị unu dịka eriri akwa nke eji ekesi akwa ike, na ezi omume bụrụkwa ihe dị mkpa dịka ihe agha unu ji ekpuchi obi unu. Werenụ njikere nke ikwusa ozi ọma nke udo yikwasị dịka akpụkpọ ụkwụ unu. Mgbe niile, unu echefula ijide okwukwe unu dịka ọta nke unu ga-eji kpuchie akụ niile na-enwu ọkụ nke ajọ onye ahụ ga-agba n'ebe unu nọ. Nabatanụ nzọpụta dịka okpu igwe, werekwanụ okwu Chineke dịka mma agha nke Mmụọ Nsọ na-enye unu. Ma kpeenụ ekpere n'ime mmụọ n'oge niile na ụdị ekpere na arịrịọ niile. Nọọnụ na njikere mgbe niile, ma nọgidekwanụ na-ekpere ndị nsọ niile ekpere oge niile. Ndị Efesọs isi nke 6 amaokwu nke 10 ruo na nke